Igbo phrases for beginners. Igbo, English. Number 1 sentence says, Ebee ka ị gara? Ebee ka ị gara? Meaning, where did you go? Anọ m n'ụlọ. Anọ m n'ụlọ. I am in the house. Emecha, anyị ga-ahụ. Emecha, anyị ga-ahụ. We will meet up later. Nwee ezigbo ụbọchị. Nwee ezigbo ụbọchị. Meaning, have a good day. Kedu ihe ị na-eme? Kedu ihe ị na-eme? What do you do? Abụ m nwa akwụkwọ. Abụ m nwa akwụkwọ. I am a student. Ịgụ akwụkwọ na-amasị m. Ịgụ akwụkwọ na-amasị m. I like to read book. Ịgụ egwu na-amasị m. Ịgụ egwu na-amasị m. I like to sing. Ana m anụ egwu. Ana m anụ egwu. Meaning, I hear music. Oche a na-acha odo odo. Oche a na-acha odo odo. Meaning, this chair is purple. Igwe na-acha anụnụ anụnụ. Igwe na-acha anụnụ anụnụ. Igwe here means sky. Meaning, the sky is blue. Enwere m ụmụnne asaa. Enwere m ụmụnne asaa. Meaning, I have 7 siblings. Next time we are going to learn about colors. Share our videos, guys. Subscribe to our channel. Follow us for more. Bye.